Okay. I still have to go. Yeah, one cent. I'm not a water. You don't eat it yet. Because the guy was going to me. You need it. Why you have a bush? You know what? Daddy, wega bujanka igeji wekwa kunanji. Wena anatazi. Ha n'ugwu mbọ ebe a machine wee na-agba break oshisha ihe ha mma ka ha ji medo machine ha daddy nwere mma ya ha ka ha ji o were ko na machine obele wee dogo na machine ya nwanne ya shag oshim bịa push olu ya machine. Daddy shall go to get ship balloon machine while loon to what boys now. Now when me come for loon or kada. Una wish or hope or do to a bell, una shall good you poor you. Ojo poor you. Or webian macompa bascola or webian no bascolon vraka. Wolo one or kada. Nti daddy ntiru solai otuneto kwora or we mechera chia japata zebasko bia parko we jeze kuwend mad. Okay. Ba he jere ha we ya ni me ulu no. Be na rutene ide na biko one by one. Akechi mo kechi mo aka no we hu John mo da. We metu akoshim mahafu ya akuto mo awanganga. Okay, metu John okula John on hakuru ma awanganga luo kishim bawa woke shanu ngwa so ga anata no le ebe na shuchukwu mbo ngwa so ha je ngwa so ha shuchukwu ga kwanekwa cha hawe bia o she haje wote pick hawe pick ama amnya haje neme we bia ke ftem nka aka chon ke ftezim nka okpa ha na anu sound okwu mmadu we bia zie krim te ha we he ke ftego nka we kunem no we were nye kpuchie we jiziri aka nto bambu etiwezie mkpu. Thank God. Iba yona anugo. Oye duhem aibo Right Honorable Barrister Sunday Siriaku Meha, member representing Eziaguti Federal Constituency in Abuja. Okwesiri iji aka abia oya mana ometegitehe oweduhe mu ndu utun abumo SPA on culture n'ihe do n'ọdịnala na oye na-esuwem. And fortunate enough I were the youth chairman of Eziaga na join Kulai Makabi na control Eziaga youth. We who ndo ozoshi I know chiaya no kanwa I am go from the horse's mouth Oshiwareme Gondo Mekome Makanamba I biara n'ụtụtụ anyị na-eje the scene of the event. I hụrụ ụmụ akwụkwọ ebe ha na-stage protest. Stage protest about youth ha. According to them, has not involved in here Igburu to ha n'ime ụlọ. So I shall let them not take the law into their hands. Then I will cheche ebe the hand away maybe.